Igbo ndị be anyị nke na-ege ntị na-asị ụnụ nnọọ tupu anyị gaa gbatịsị ụkwụ wee chekọrịta ọnụ wee tikọkwa n'obi ọnụ ka anyị maa ka anyị ga-esi wee chighata azụ wee nye ndụmọdụ ihe gbasara ọgwụ ike. Gịnị kpatara ndị okorobịa ugbu a ndị agbọghọbịa ugbu a ji aṅụ ọgwụ ike? Mana ihe anyị chọziri ka anyị tiezie ọnụ na ya ka anyị kapịazie ya isi ewu ndụmọdụ ọ ya awụ emesịa n'ụbọchị nke taata ka ị nwee ike ịmụta ofu ihe nke ga-abara gị uru bakwa na onye nọ n'akụkụ uru. Nwanne m nwoke Chukwu, ka ihe ị chere ekwesịrị ime iji wee kwụsịnata ọgwụ ike na ndụ ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa? Okwu kwụ ọtọ ka diem. Masị ndị kwuo na mmasị uche onye adịghị njọ. Asị m kwuo ihe nwere ike ime ka akwụsịnata ọgwụ ike a. Aka masị ka ebido gbodo anya n'aka gọọmenti etiti na gọọmenti steeti. Maka asị na ebe ọwụ na omegburu onwe ya na okwugburu onwe ya na ya. Ọ bụrụ na ndị a mee ka ha si kwesị ime. Maka ịnene n'anya onye ọwụna nwere ọrụ ịma na nnonwe ka ndị iti siri kwesị adị mind is a devil's workshop n'ụgbọ na ọ bụrụ na onye nwe ọrụ dịka abịa na gọọmenti etiti ụdị ụmụ ikolobịa na-akpụgharị nkịtị na-abụ ọ na mee ihe kwesịrị ime onye ọwụna nwe ọrụ ọ ya ebelata dịka esi aṅụ ya ọgwụ ike. Ọ bụrụ ndị nke ụmụ agbọghọbịa anyị ibe na ezinụlọ tụpụchara ọkpụrụkpụ ego atụfu bido na nta akara zụrụ ụmụazị ịgụwa akwụkwọ gụchapụta eluzi nwere ọrụ na-akpagharị na steeti nkịtị na o nwere ka ihe esi kpagharị ka ọ mmadụ ka ịwụ ya achọnata ihe ọya ị na-ene anya ụmụ agbọghọ na-emebe ọfụma ndị nke na-anụ nwaanyị ndị nke na-alụ ka gị nọla akpagharị nkịtị na ị na-ajụzi na ọgụ maka Job tinyere ike ya afọ ya eme mgbe o mee ife onye etinye aka na mkpụrụ ọgwụ ma ọ bụ n'ọgwụ ike ọdaṅa ka o wee nwee ike n'elu zọnta ihe ọ na-agabiga efugie n'anya nke m. Ihe kwuru wee eziokwu, ihe kwuru eziokwu. Mkpochakọrọ akụkọ niile ahụ gịnị ndị gọọmenti obodo, gọọmenti etiti ma ọkwa nke steeti ha kwesịrị ime ihe ha kwesịrị ime, n'ihi na ọnwụ na gọọmenti emere ihe ha kwesịrị ime emekwara enu mana mmadụ ka iwu mmadụ ga-achọrịrị ihe ga-enye obi aṅụrị, mmadụ ga-achọrịrị ihe ọ ga-eyi awụ ọ na-eme nya oge a na-aga tupu ịma ihe na-eme n'ichi ejie kpatara o ji dị mkpa ine anya fụ na gọọmenti ndị mba ofesi ha na-agba mbọ fụ na ka nwatakịrị na-agụsị akwụkwọ na-eme gịnị enye ya ọrụ ọkwa na ọrụ adịbeghị mgbe aha enwere obere ego a ga na-enye ego ahụ a na-enye ga-eme uche ya na-anata nya mara na n'osokwa n'ihe a na-eme, nya mara na onweghị onye gbaziri ya nkịtị, nya mara na n'obodo ya nọ n'ihu n'obodo ya mara na ya nọ mee ya ebe ihe ọ na-eme uche ya dị ya. Mana ịnezi anya gọọmenti obodo anyị onye nke akọrọ gaba ntụ a onye akọrọ gaba ntụ a na-agba ọsọ ka ọ dagbuo onye ka ọ dagbuo onye. Ọ bụ na gọọmenti obodo hapụ ime ihe ha kwesịrị ime emere emere ala chifụkwa onwe ihe ndị oyibo na-akpọ social vices. Ọ bụ na gọọmenti failuo ime ihe ha kwesịrị ime ihe a ha kwesịrị ime ha emeghị ga-emeghị we encourage social vices. Kpatara eji wee sị na ime enu imere ala akụferecha anya eme gịnị ya dara awụ wee wuru okwu ahụ anyị na-ekwu. Ihe ọzọ na-adị m ka ọnya wụkwa ndụmọdụ ọzọ na mma agbapụ ikwu ịma na o nwere nke ọ na-eme elu ụfọdụ ọ na-adị ụfọdụ mma ịma eje n'akwụkwọ nsọ o nwere ebe asị na ọdụ ka ọ n'ụsọ Thessalonian 2 Thessalonians asị test all things and hold fast that which is good. Dịka esikwe n'onu oyibo ọ na-eme elu enye wa okwu ekwuru ịma ụfọdụ na-eme elu akpụda akwụkwọ isi n'ala wee na-agụ ekwuzie test all things and hold fast which is good that which is good. Elu ụfọdụ ndị onye lue ịṅụọ ekpembiya ịṅụọ nke kaikai wakpụlaghachi isi na ya pụta kpọọ ụtaba isi na ya pụta ṅụọ ogo ị na-etest all things and hold fast that is good. Mgbe ọ dị test gidezie ya test gide ekekwala ọlụ ekegbo ka nsi ekwu nọ ọ test gidezie ya test gidezie nye luwe o nwere ike oluo jide ọkpụkpụ enwe aka wee wee igbo jide nke ọgwụ ụkwala ene ka a na-eme akpụkpọ agba na akpa ojide nke a o wee kolukwu ojide kaikai nkwụ ọkụ ojidecha ihe niile aka ifu gị ọwụli awụnọ anya ukwu na-esole anya ukwu sokwa iwetunata anya ukwu maka onwe ndị na-eme elu asị gị nọ kama ọ ya adọ n'ite
ka ọ dọrọ n'afọ. Ilu ebe a na-asịkwa na mmadụ na-echeta ọmụmụ mbọsị amụrụ, ilu ebe a na-eme ncheta ọmụmụ ịṅụwalụ biya gboo biya ka onye ọbụla mana na ilu oyi ya aṅụ ekpem biya na-apụ inenezi ọnwụ na ọgwụ ike ndị abịa karịa n'elu tebụl ụmụ ọgbọghọ ndị nke maka ekele ọrụ eke ndị eke ile na ndị ọgwụ ike a na-eri enwere ike iwelukwu anya ụsa isoriwekwu ọgwụ ike maka ụmụ ihe ndị a nwere ka ọ na-esi na ada ọnụ ụtọ nke ilile anali enye mgba ọmalụgwe ga ndị oyibo kpọrọ adikshọn ị na-anya na adikshọn ndụ onye a na n'ihi ọnwụkwa ndụmọdụ inwe gbọọ na m inye ndị Igbo na-ekiri ndụmọdụ ọzọ nwere inye ndị Igbo ndị be anyị na-ege ntị wee ihe ọzọ ọbụla anya ukwu adịghị mma. Anya ukwu sokwa dịka ntị si ekwu ihe okwu ekwuru anya ukwu sokwa ebute ihe gbasara nwatakịrị ị na-aṅụ ọgwụ ike n'ihi na ihe onye etorubeghị a sị okoro erughị eru gwara ọgọdọ ikuku buo gịnị buo ma ya na ọgọdọ a sịkwa na ọ bụrụ na okoro na nwata bunie nna ya elu ngwongwo na ngwongwo eme gịnị ayochie ya so a na-etoru were eme ihe ọnwụ na itorughị etoru n'ihe gị ime ya abuse kpatara ọnwụ na uche gị zuo oke ịchọ ịṅụ ọgwụ ịmara gị onye ị kwesịrị ịṅụ ya nwe ọgwụ adịghị ma aṅụkarị onye ahụ ma n'ihi na ha anwụ nwatakịrị na ọ dịghị ihe ha ma aṅụrụ karịa tupu ịma ihe na-emeni ọwụrụzie ihe ahụ ọwụrụzie usoro ndụ ha ya ọnwụ na afọ gị ọnwụ na-eri ya ebido enwe ihe a na-akpọ ihe a na-akpọzi Josi ọjọọ kama nke ndị oyibo na-akpọ ịfụ arụ ha na-agụkwarịkparị n'ihi na o nwere ihe ha na-eri ha eri arụ ha na-achọzi ihe ahụ na-achọ ya ma ọ dị ọkụ ma ọ dị oyi ka eweta ka etinye n'ahụ so ihe ọzọ nwere na-agwọ n'ụwọ iwu okenye iwu ụmụazị iwu nwata etinye n'aka n'ebe aka gị na-erughị a sị na nwaanyị na-eme gịnị ọchọ ịtụkwasị aka ya atụkwasị di aka ebe aka ruru ya ịwụrụ nwoke wụrụ nwaanyị wụrụ ụmụazị biko tụkwasị aka ebe aka ruru wepụ aka enwe n'ofe tupu onye aghọ aka mmadụ Igbo ndị ọma eji eje mba unu afọ ka anyị si wee kapịalụ nye okwu ọnụ na-aga ọzọ nwere ike ịtụpụrụ unu na inene ka o si wee dị ndị Igbo si na onye napana ụlọ aka dị ya mma ohi n'isi ya bịa n'ihe gbasara ọgwụ ike a na-ekwukwa n'okwu ndị oyibo si a na-eme abuse a na-ekwu okwu ewu na na a na-emekwa n'ihe abuse n'anya nke ma ụfọdụ na-awa agụghị akwụkwọ mara mma ịghọta ebe nsi agafe ụfọdụ na-awa agụghị akwụkwọ maka enwere ike drug abuse a na-ekwukwa n'okwu ewu ụfọdụ ka a na-emeli na-akpa amali amali onye emeli drug nwa abuse o nwere ndị onye mama mmadụ bili n'ụlọ bịa enwere ike nwa okuli n'aka ọ na-eche ala ọmamụ na omegbe nwa drug abuse maka agụrụ akwụkwọ enwere ike ọ bụrụ na ụdị ọgwụ ụkwara ndị nke enwere ike ịma onwe ntọntọ iko a na-eji agba ya shọtụ a na-eji agba ya na-eme fịkpọfịkpọ enwere ike ọ bụrụ na ebe edel 5 ml ka a ya agba nwatakịrị nọ n'alọ nwa okwu n'aka erue maka iti nkụ ụbụrụ eke ọgbanya gbajuo onye iko mgba nwatakịrị ọgwụ ụkwara tupu ịma ihe na-emere omego nwatakịrị abuse omegoli ya maka ụfọdụ na-eme drug abuse a ụfọdụ amaghị ụfọdụ na-eme ya na-amaghị ama ifugo ya onye nwa agụghị akwụkwọ na-ekwu tupu ya itinye aka n'ihe gbasara mkpụrụ ọgwụ ọwụ na maọbụ nke ọwụ na-agwụ ya wụ nke ị chọrọ ime maọbụ ihe ọwụ maka ụfọdụ ọgwụ niile a na-eme abuse ụfọdụ jizi m ihe eji emere ihe highness maọbụ ihe obi ụtọ ụfọdụ ọgwụ nwere ihe ọ na-alụ hancha niile nwere ihe ọ na-alụ hancha nwegasịrị ihe ọ na-alụ ekere ọrụ eke nwanne m ụfọdụ hancha ndị hazicha na ihe nke a na na ihe nke a na kama nọ na-amaghị akwụkwọ anyị ụfọdụ n'ime anyị dịka nke a na-agwa ahụ mgbu eluzi ụmụ ikolobịa niile nụ na-ame onye ifụrụ ọkpa a na-eticha mana wallet onye na-aga wallet na wallet ya ma ọkpa wallet onye na-ọnụ lachara ya ọzọ n'aka isi ya nke ahụ gịnị mana ọwụ na onye ma akwụkwọ doo m anya na ada ụzọ 100 na-alachara nyanwụ ọgwụ o nwere ike ọ bụrụ na mmadụ 70 ya da-aga ụta nwere ife ede na anaghị alachi ya nkịtị na-akpagharị dịka o si wee dị kwa anyị akụbago kwalapụ gbọọ na Vincent ọnwụkwa okwu ikpeazụ nwere ike ịgwa ndị a na nkene nwere ike ikene ndị a tupu anyị enwee ike chịkọnata nya ụbọchị na oge anyị alụgo na Igbo ndị nwe mmadụ na-asụ ụlọ ndewo nọsikwa n'ike ịma ihe ọna nwere mbido na-eme gị n'isi njedebe oge anyị abịago n'isi njedebe mara ka na-agbanyekwaghị anyị ga-enyekwa ndụmọdụ anyị kwesịrị inye ihe ọnwụna nke ị na-eri na-adịghị arụ mma biko ka nna ayọ doo megene kwụsị ya n'ihi na iriri ya gabanye emegene nye etipịa gị tupu ị mara ihe a na-akọ gị etinye onwe gị n'akwa ọya mgbe ị nọ n'akwa ọya ịfụgo na ego nke afọ ị na-achụ
na ihe nke ahụ anyị gwara nne na nna gị n'ihi emere ha mgbe ọkwado onye dị ndụ ọkwado onye arụ siri ike na-achụ ego kpatara eji wee sị na health is wealth. Mgbe ị nọ na-akwa ya ịfụnanya na ihe niile nke ahụ ị kwadoro ị ga-eme ma ụlọ elu ahụ ị ga-arụ ma moto nke ahụ esi ị ga-agba ma ihe nke ị ga-emere nne na nna gị ịfụnanya ịma mmezi ya o wee wụrụ gịnị o wee wụrụ nọọ oke enwe ihe ọṅụṅụ na oke nke a na-agba agba na oke ite eke ihe a na-adịrọ arụ mma ma nri nke anyị na-erikwa eri irie ya karịa ọ na-atụkwa ọya a na-atọ ya o wee wụrụ ya na ihe ọnwụ na anyị na-eme ka anyị mere ya na mbe ka anyị mee ya one arụ anyị ga-ebita. Ọnwụ na ọgwụ ike ka ị na-aṅụ kwụsị ya na ọ dịghị mma. Ọnwụ na nke ọkpọ ka ị na-akpọ kwụsị ya na ọ dịghị mma na ndụ ka ị na-emebi. Nwezikwa ihe ị nwere ịgwa ndị be anyị gị agwa. Igbo ndị ọma eje mba Maazị Vincent daalụ rinne ekene nkenesie gị ike. Ndị Igbo na-afụgonu ka o si dị na Maazị Vincent ọ tago n'ụkwa ji alụ na eze ọ gbakwugwu ihe ewu na-ata. Nwere ihe ọzọ mmụọ ichekwu nwere ike ikwu na asị ogoli nụa dị na ọhọrọ nke dị ya mma. Dịka anyị si kwuo gboo mgbe anyị bidoro ya bụ ihe mma anyị gwara unu na-eke na ọlụ eke ilu mmalụ ka esi ka enye m ọlụ mmalụ nke dị gị mma mmalụ ka esi mee kama a sị na ihe ọwụ na si mee nye n'oke ihe ọwụ na si mee nye n'okie. Ọzọ wụ na onye na-abalị ụlawa aka dị ya mma ka o yi ehi n'isi maka a sị na ada agwa onye tala adụnya nwa mmiri ada si n'oke nyapụta n'anwụ ada si okenye pụta n'anwụ. Igbo ndị ọma ejeje mba onwe nke ọwụ na isi malụ ka isi eme onwekwa na ọmalịcha ahịa ahụ ma onwe ihe nke anyị na-emepụta ịchọ ka anyị zili olu gị ozi ekene ma afịọma na-ele onwe awụ nke nọ na warehouse nwa ọmalịcha nwoke afịọma na-ele onwe ewu nke iweta ndị odolo anya ịgbasa ozi ka anya ngwa afịa gị ma akọrọ ngwa gị si wee dị ka anyị zili olu ụmụ ka o si wee dị bịa wetara ụlọ mgbasa ozi isi mbido ya wozi ekene ka anyị zili olu ụmụ ọgwa na ịchọ ka anyị na gị na-abụ nọlị ya na mmemme ọgwụ na ị nwere dịka nnafu ekwu okwu a ihe afọ ka akara anyị na-agafe n'ihe onyonyo gị ije n'ụlọ mgbasa ozi ọbụla ma ọ bụ na ekwentị ma ọ bụ na soshal midia na nke nwa na-akpụ ya ebe nke ọ bụla ije ọwa isi mbido TV ka ihe eji anyị na gị na-aba enwe ike bụọ aka na